Anglican Bishop Ihiala Dayosis, Right Reverend Professor Israel Okoye, abụọ kwenyere gọọmenti etiti ka amara ihe mere banyere enwe ezi nchekwa na ụfọdụ ebe dị iche iche na steeti a na ala anya bụ Nigeria bụ nke na-emetụtazi ọnọdụ akụ na ụba. Onye nta akụkọ anyị bụ Abụchi Nwaọzọ wetara anyị akụkọ a. N'oge ihe ngụpụta ya nyegara ndị bịara ọgbakọ sinọdụ nke ise agba nke abụọ ya na Dayosis St. Stephen's Diocesan Church Center Ihiala, Right Reverend Professor Okoye mere ka amata na ihe gbasara enweghị nchekwa n'ala anyị bụ ihe kpatara na ndị oji ego achụ ego anaghị ekwe ka ha garute nso wee zụọ ahịa ha, ma kpọkụzikwa gọọmenti ka ha tinye aka ma chọpụta ụzọ a ga-esi weta ezi nchekwa na ala anyị bụ Nigeria gbaa gburugburu. O mekwara ka amata na ọ bụrụ na ahapụghị nwa amadi ahụ akpọrọ Maazị Nnamdi Kanu na mbọ ọbụla a ga-agba n'iweghachita udo nakwa ezi obibi na South East ga-abụ n'efu. Right Reverend Professor Okoye n'oge ọ nọ na-ekwu okwu n'isiokwu ọgbakọ sinọdụ ahụ bụ nke akpọrọ Be Doers of the Word gwara ndị ụkọchukwu ka ha gbasie mbọ ike ghara ịdị na-akụ okwu Chineke mmiri, ma gwakwazie ha na ezi ntaramahụhụ na-adịrị ka ha rabụrụ ndị na-akụ okwu Chineke mmiri.